Wow, anyị alaghachila anụ ndị ọma. Mụ na Smart ga-anọkwa ebe a na-akapị ọnụ n'ezie na-agbapụ ya ọsọ na-agbarịrị n'oge aṅụrị. Oge iji mee unu obi ụtọ, oge iji mee obi ka obi dị unu sarị. Nwoke ọma. Otu isi na-asa ajụjụ anọ ya, ọ dịrịzie m ka ọwụzi m juruzie gị gawazie nnọọ. Ọnọchị ejuzie gị n'ọnụ. A sị na ihe fụrụ ọnọchị na ọ dị mma. Ihe ahụ na-afụghị ọnọchị biko ị ga-agbalị ka igosigoro ime mana ọ ka emechagodi. Dịka ị na-ekwuge na-asị abịaka ya wụzie na ọ wụzi ụmụ nwoke ịsọ ị na-eme ihe ejije sọsọ ụmụ nwoke ị na-adị eji nwaanyị eme mba ihe ọ na-emelu mesịa nwaanyị anọ n'ime n'agbanyeghị na nsogbu ha ka nkụ mana ha dị mkpa karịsịa ha dị mkpa etu ha kwesịrịkwa isi dị mkpa iwe ekwe mba eziokwu ka m na-ekwu na ọ bụrụ sị na-abịa n'ihe a ị na-eme ihe imepụta ihe onyonyo ị na-eme kịta ka ọwụ na-ekwu sị na ihe a mgbe i bidoro mmewe ya ka eme i bidoro mmewe ya na otu isi bido mewe ihe dị otu a mgbe m bidoro mewe o techabeghị aka masị na oluo na 20 years nke o ji elu 15 mgbe m bidoro mewe ya wụ nkalkuleti ya ọfụma ntụne ụmụ ya ebe 7 years a na and mgbe m bidokwa anụ onweghị mụnwa bịa bido na anwụ onye ya da akpọ ma bịa mmesịkwa anara m ihe ndị oyibo na-akpọ aktọ anyị na-act na-anwakwa ike anyị ịma ọ dịchaghị mfe onye na-ebido etu isi bụ jụọ mbụ so esizi m etu ahụ dọgawa nna mụnwa abụrụ onye ya nnọkọta na-enye onwe m nsogbu so oge lụzie m sị ka m jirizie aka m mebezie ife dị otu a ka mụnwa na-akpọ ahụ mmadụ ka abịa na-emelu m na anwụ ha mmadụ ọ ga-ewuzie n'ọga na ịsa abụgo mmadụ ka abịa sapụkwa gị onye eze so etu a ka anyị si mebezie wit ndị helpụchara m mgbe ahụ ụmụnne m kwa helpụrụ m wetara m ọtụtụ ego m ji bido ya so mgbe m bidoro izi m bịakwa mee asụ onye produce dị ife ejije artịkwa art ya n'ime ya then mgbe a m kpọziri mmadụ ọ bịa nekọtara m anya ife a na-akpọ director so mmesịa nke ahụ mmelu nke a wụ fim izizi wụrụkwa fim ikpeazụ mkpọrọ mmadụ ọ bịa nekọtara m anya ka m mesiziri nke ahụ nke m mere izizi ebe m bidoro ịgba mbọ ebe 7 years ago then after like 2 years ka m meziri nke m so mechazie that one akpọghọzi m onye ọzọ ya bịa nyere m aka ọ na-eme nchọzi ime mfụ ejije dị mma edela ọfụma mfụ na ya amasị ime ji nwe ya hazie ya na onwe m nhazie m produce olu onwe m direct kwala onwe m so etu a ka m si mejido ihe a na-emewala aba isi ya bụ na kịta gị nwa nnọọ ga-ewekwa ihe ahụ mepụtakwa ya jikwa ya tụzinyekwala onwe gị aka nnọọ mana ọ na-ara gị ahụ otu ahụ ọ na-ara gị ahụ site na ị na-achịkọta ha abụọ ọnụ gị nwa ga na-anọkwa n'ime ebe ahụ kpa ị na-emekwa eme ka ọ wụzi na nke a wụzi na ị ga-abịazi mezie eme dịka nke a na-akpọ atin n'ihi abịa na nke a na inwezi ụzọ ọha ịtọ ewu director nga ahụ rụ producer ụkwara atọ n'ebe ajụjụ nke a na-esi abịa na ọ na-eme nchọ ime fim mbịa produce direct ya then ụzọ acting ahụ godo ahazimo eburuche n'isi n'ọka imewe ka amala anyị na ya atụbago star nke mba ọ na-eme nne produce o nwere ike ọrụ like 2 or 3 scenes we had vacant nwere iwe mmadụ mesịa ozu ike then nwere ike just mechara that one zuo ike so mgbe m bidozi mewele onwe m just butuzie ka anyị mewe ka amala anyị asị star na ndị otu ya dewegodi ofu ebe then na-emezila onwe m etu o kwesịrị isi na-ekwe m eme so ya bụ abịa na ụzọ eto ahụ kịta ọ bụsị na a ga-asị gị ma iwepụcha ụzọ abụọ n'ime ha na ị ga-eweriri ya ofu
ka nke ị ga-ewere n'ime ha ịtọ? Isi nwere ofu ngwere directing. So maka na ọ directing wụnyaawụ na fim agala ọfụma ka ọ na ọ gaa ọfụma. Hapụsịa producing onye wetara ego na ndị otu iwu ijide ego ga-eje afụghị onye ya tụzie ọfụma ka ọ pụta ka ndị mmadụ marakwa na ihe mere gara ọfụma o nwere isi fụna itufuru ego. So ọnya ọ dị men one nọ bụ ya wụọ na ọ dịrọ n'ife a na-eme ma na ihe a na-eme ezubere. Ọ dị mma. Ya bịazie na nke ahụ isi na nke mbụ ahụ ka ị mere ụtọ ahụ isi kọwachaa ya bịa na nke ahụ ị mechara ụzọ ịhụ ụtọ ahụ nọ mee gị nwa para apa ebe ahụ siri esi kpọwa nkịta daa. Abịa n'ihe ejije nke ahụ ọwụ nke oyibo ka ọwụ nke asụsụ Igbo? Emego m ọtụtụ but n'ime ọtụtụ mmego emebe m nke Igbo so nke Igbo m mewo nke just mesịa emesịrị m nke aha ndị ọ mara mma so n'ime nke a m mesịrị ụfọdụ ndị ife ndị onyonyo ndị a na-akpọ TV station gasị na-ezigasị ya emesịrị m ya ndị mmadụ na-akpọ m na fon na-agwa na ife anyị mere amaka so mmarụzie na Igbo amaka m sizie bunitezie mmụọ m na mmemme ọtụtụ na ọtụtụ ife ndị Igbo iji na-akwado asụsụ Igbo anyị so ọnyawụ ebe anyị nọ ịma na abịa n'ihe gbasara ndị Igbo dịka m na-esi etu ndị Igbo ma ọ bụ na m na-asị na Igbo wu ndị m ji eme ọnụ ịma na abịala ihe gbasara ndị Igbo a na-asị na igwe bụ ike ma na-asịkwa na Igbo bụ ike ọ ndị Igbo ha awụ igwe eziokwu ya bụ ketazi mmụọ gị na-asịzile gị na ifuru ihe ndị Igbo a na ị ga na-emesi ike nnọọ mesie ya ike okụkụ ụzọ ị ga-esi nnọọ na-akwado nke a n'ihi na ịma na ụmụ ọtụtụ ndị na-aga na-asị ka ewerecha ya amakwa m ma ọ ga-adịchakwa ma ọ ga-akwa gịnị mana abịa na ndị nke oyibo ahụ i mere na nke Igbo ahụ nke bụ na asị na ọ ga-awụ nweta uru na ọwụ nke ka enye gị ezigbo uru n'ime ya. Nke m masị na-enye ezigbo uru wụ nke oyibo ịmago nke oyibo onye ọbụla na-enene ma ọ bụrụ nke Igbo just a subtitle ụlọ mmadụ niile na like ha na-enene ejije a na-edelu ife a na-asụ na edelu so nke oyibo mmadụ niile but nke Igbo just mmadụ one na one but anyhow amakwa na Igbo amaka anyị ada eme ife Igbo eziokwu ka ị kwuru ndị ọma nọ dịka ibu ka esi eti ya nnọọ ife ndị Igbo na-emesi ihe ike ọ bụrụgodiri ndị Igbo nnọọ ọ bụrụ onye na-anwụ anwụ orieri ndị Igbo ọ ga-etetenu unu eje n'ebe ọbụla oge aṅụrị anyị ga na-alaghachigodi